Neto again. Mommy, if you brought Malcolm. Malcolm na always make move na balkwa. Ọ na-eme gị gụwa na-ebe akwa nwa m. Ka ihe o mee gị taa. I know down nana. But Malcolm no enu. Na press something na kakaleta. Na gịnị? Kakaleta. Jesus. Nne m. Is it a press something na gịnị nna m nne m? Kakaleta. Okay. In a press something na kakaleto. All right. Gịnị wee mee onwa? Malcolm wee bam bam bam. Okay, wee bam bam bam. Yes. Okay. Why Ona coming downstairs? Gini kina press muwa tin. Gini bụ tin nwa? Muwa kakaleta. All right. Only for Ginwa. Okay, say no bụla only for nyanwa. All right. Obu for umunne. Ọ bụ for ụmụnne o? Yes. Where vachisi ya. Uko vachisi ya n'aka gị? Hai. Akunu na afọ. Always scratch muwa aka eba. Okay, o scratch gị nwa aka.